Igbo bụ Igbo, ekene m unu. A sị m ka unu were ntị unu wee nụrụ nke a maka na o nwee ka a ga-esi weta m stori ghọtago, especially stori gbasara enyemaka. M na-asị ka unu soro m were ntị unu wee nụrụ ịghọta na this very lady na-akọ ihe ọ fụrụ within the period of ọ na-anụ di. Nwa nke a sef ike gwụrụ. Welụnụ ntị unu nụrụ. Ndị Igbo good evening ma. Alụrụ nne na afọ m ihe ọdụ aka gị na stories ị na-eweta. Oteghị aka nji chọọ iweta story ama na akwa arịrị ekwelu n'obi mgbawa. Mara m ihe m ga-eme. Obi na-agba m ụjọ. Achukwu ma nke ka mma. Biko chọọ m kinyelu m aka. Bụ sozi aka mba ụwa nụ ka ha nye m advice ihe m ga-eme. Akụkọ m otekwala aka o tele aka mana ike nwere ụmụ ndidi. Afọ m bụ Chinazọm, abụ m onye Anambra steeti. Adị m 33 years. Ara ga m eme 34. Mgbe m nọ n'ụlọ akwụkwọ, abụ m mmadụ na n'ụlọ onwe ya duto na nne na nna m zụrụ m. Anyị anaghị emeki friends, anyị na n'ụlọ onwe anyị. So mgbe m nọ n'ụlọ akwụkwọ, anọ m na-agụkwa n'akwụkwọ duto na sayensị mme. Dịnụ n'ime compound ebe m bi, onwe one guy onye Imo steeti. So ọ bịa na-abịalụ m okwu dị mgba nsị ya mba na m adịbere na m chọọ pursue my career. And besides n'ofu nwa ka ọ so na m achọrọ nsogbu. Wee ọ nwere ya nwoke na-abịa na compound anyị na-ada achọta ya. And you know onye Anambra ka dị guy bụ dọ na m nwa amakwa. Mana ihe mere bụ na then ana m enwebe migraine that time. So mụ na ha ama ha, anọ m ahead of them, anọ m one class ahead of them. So welu one day, the migraine bido nyebekwa m nsogbu again. And ọgwụ anọghị nso. Wee nụ ka ha na-ekwu okwu outside. Wee jee, wee sị, biko ha nyelu m aka. That time bụ that guy nọ na compound anyị na this onye abụ di m na ha na-abụ. Wee bata na wee ha na-achị ga night class. Wee nyụ ha sị ha biko ha nyelu m aka gote ọgwụ na arụ adịrọ m. Ha wee jenyere m aka gote ọgwụ, ngwacha ọgwụ ha ga-egote, ha jegote. Bata n'abalị ya nyecha m ụdị ọgwụ ndị na-ele ụlọ ha wagaba night class. So wee kachi efu nke bi na compound anyị wee bịa ka o cheki mmalụ ka mme sị na m oge mma. That was the first time ọ na-abịa na my place. So from that day ọ na-agwa m emechazi mụ na ya gbawa as friends. Ọ wee gwa m na ọ like m na ọ chọrọ ịnụ m. So amụọ amaghị otu mesisi ya mba ntọnụzi ebido kpọbịa my son so that ka that feeling o nwere n'ebe nọ ya lega duto na mụnwa achọrọ. One bụ na onwe nnukwu arụ, o nwere arụ buru ibu, arụ mmiri mmiri. So njiri anụ ofu nwa ka ọ bụ wee sebe afọ wee gbapụ. Na mụ achọrọ ime oyi na school. Achọrọ m pursue my career. So emechaa ngụcha akwụkwọ pụọ, mechaa service. Onye abụ di m na mgbe after ka nyecha m ọgwụ after 2 days ọ bịasị ka o cheke mmalụ ka mme. Nsị aba na adịgo m mma ọ na-abụ stress onwe m dị headache nyebe m nsogbu ndụkwakwa ya dị oke. So wee jụọ ebe nsị sana bụ onye Anambra, ya nwe onye Anambra. So wee bido kpọbịa my Anambra brother, ya nwa na-akpọ m Anambra sister na school. So ihe ọ na-eme bụ enotice m n'osi from a very poor home, very very poor, because ha kwụ na ego that time na otu o si adị that time ema na nne na nna ya ejiro. So ọ bịa sometimes ọ bịa kwụrụ na my door sị m my Anambra sister beg you cook. Nsị ya nwe nsị ya yes. Bi ya ni obere ya gaa na room ọyị ya nwoke aja elie ya wetere m plate. Sometimes ọ bata na my room bịa lie ya. O nwekwa ihe mgbe m eji ọdị nọmba ya data nwe ihe mgbe ajọ sị feel na na-help somebody mma. O wee dịba after ka m finish school pụọ jee service. Nne anọrọgo m na-alụ ọrụ oyibo na-alụkwa na nnukwu ebe na-enweta ego. Ana m emekwa business that time. All these human hairs ana m ere ya na-eme import well na-ele ya na-alụ na nnukwu ụlọ. 3 years after m finish from school, ana m one certain day a number kpọọ m mpike ya si aka onye na-ekwu ọ sị m na onye dota asị na lotezi ọ sị m mama na Anambra brother m ntie si aka isi nweta nọmba m. Ọ sị m na ọda guy nọ na compound anyị that time ya nwoke a nyere ya nọmba m. Si okay. From there, Ojoba man on a friendship. Say, na man no, because na mo
chọrọ iface my life squarely. And also when last you finish friend, you know, look quite 8 months, more than no with a relationship. Obviously, at that time I no school, not like him, not like what say no long women and all that. But normally to see I want because no every time I do mean, normally need her chance to come close to me. So now I like him. From there, or just on him, working on love of also be the okube, one can no more dozen. No joy, I say, I will naked. Or told him, I say, madam, not told him, I say. So we say now, Molia, na 1992. More, I'm on 1991, 1990. So we feel, okay, 1992, 1992 years, it told you. Each me a day and some months, we thought you look at 2 years. I said, no one age is just a number. No one go the jaw, you know, a woman and the same age, just age is a number. What about your family? I said, no, well, you have family na. No, not Tolia and Kanka. After 5 months in there, okay, Choromobia, no good on no day. Or you gafia. Go to Afia, we are, and all better, no, always no self. Or in the evening, we say, Nigga, get your big galano. No one allow walking at my house. No more bashika. That is no on house. Someone I wasn't so you had name in a school and came here. Say, no, this is why. We did totally a hotel. After telling your hotel, I said, no, I got back. No, you're talking about. I think I need 5 months to be the problem on the phone. When no, always him na true na actually no. Na I like him. Na I had 26 years. And as at that time I had 27 years, going to 28. Na I actually no. What's the more? Don't go a guy, no, with my family friend, you know, in line since. No, you can't. Na money to go together. No, no, do my brother. Man, I'm going to feel it's neighbor no do to. Na na for as one dem okay. Ose more up on you for na ya no. Na ya wa yinete mo fuma. See anyway, no you came here with below anything. Come on, otu ose me so mo me, because not like him anyway. Ya be yon kuzi lo mo. I will be when you say okay, honey, also no just bidocha no but don't before in my business. Na fia na like eba for we shift to madata na middle belt. Na no just bidocha feel for mana by God's grace. Na okay move. Never more boy hustle like one hustling spirit that will almighty car corner na if any near kazi. Ne. Yellow to the be na banya na mo si asibula na kai bere. Be chalu this boy bere. Alawa. Olwechiyo onanachiya. Osem after kambasa olu. Osem ko ya mali ben before. Onachiya once no problem. We guy na my house. Afuche bimbi. We nawa. Kona was in a phone. Iya name na March 2019. Because na mata na November na October 2018. Kai bido ba na phone. October 28. Ulu na March 5th 2019. Ochoromo we bia kwecha mo ko no. I wait baba. Now do to know onye akubigolo na igano. When chole ya bia ibo no notice na kesi chali ike na business. We say na ime business ota. No ma move kwano. No ga atu ego tinye na business. Osip na ko je nata loan. We say amba ana na loan. Nije ego loan ebido business. Nije na loan you notice na interest in anata in enwete from your na again in away from your business ni je na interest at the end of the day nothing to show. No kama ya gwampia. Konye ego. We say na his parents enwe ho. Na hejilo na no ngo nyomo ga nata duto na ma body first so. Say okay. No way go and save. I'm to bring my other brother. Continue na business. My neighbor bona mona get jolly settle down. Nange nyega continue na business. Came by get settle down. Or same highest ending of 2019. Mabona chukuma mara ending of 2019. I get settle down.